ọ dị mma anyị alaghachila dịka isiri hụ n'anya were kwe ọ bụrụ ugbu a ka ị na-esonyere anyị aga m asị gị na ọ tụrụ ukum mana ọ kwafubeghị ihe efulahụla gị ụfọdụ mana ọ fụchara n'ihi na anyị na-aba n'agba nke atọ ebe anyị ga-enye ndị nne na nna dịka ọ bụghị ndị nne na nna ụmụaka na anyị ekwuole nyela ndị nne na nna ndụmọdụ nke ha ebe anyị ga-enye ụmụaka ndụmọdụ ụmụaka bụkwa ndị ọzọ a ụfọdụ si na ha anaghị ege ntị mana ama m na ha na-ege ntị ma ikwusie ya ike bịa chọta ụzọ isi eme ya otu ụzọ isi ịmụta ka esi akpa ụmụaka a ga-enye ha ndụmọdụ nke ha ugbu a mana o nwere otu fọrọ na nke anyị nyefọrọ tupu anyị aga ezumike maka ispend time otu gị na ụmụ gị n'ihi na mgbe ha na-aga akwụkwọ ịmana ndị nne na nna ụtụtụ ha gbapụọla ịga ọrụ ụmụaka emegịnị ụmụaka agawala akwụkwọ ugbu a onye ọbụla nọzi n'ụlọ ọ bụrụ ndị nne na nna nwere shop ọ bụghị mgbe iji agazi shop ọ bụrụ na ị na-aga shop n'elekere 7 ịgba mbọ mee ya ọ bụrụzi ihe dịka elekere 10 ma ọ bụ 9 ka ị nọnyetụrụ ha ilekwana anya nwa ahụ ụgwọ onye tolitetụrụ kpọrọ ya gawa ọkwa ya ka ọ mara ihe ị na-eme maka ọ na-adị mma ịfụ ụmụaka anya ruo ala na ndị ma ihe nne ha na nna ha na-eme ọ na-enye aka jidekwa ha anya eruokwa ha na aka ụfọdụ n'ime ha ga-esi na ohere ahụ mụta ka esi azụ ahịa n'ihi na ọ bụghị ihe ọjọọ ma ụmụaka mụta ka esi azụ ahịa n'oge onye nwekarịchara ego n'ụwa osote onye nwekarịchara ego ahịa ahụ warị mbọ fee ọ sị na ahịa na Chineke mere ebere nna ya na-akpọ ya aga ahịa n'otu ya si mụta ka esi azụ ahịa wee bụrụ amamihe na-esokwa na ya ihe a na-ekwu ọgọdị na ịma ụfọdụ ndị nne na nna ọ na-enyere ha aka n'oge ugbu a ha eji mbụ ụzọ na-akwado maka ya ụmụndụ ga-awụ ha chịkọrọ ha ka ha gazikwa n'ebe ọzọ ga nọgharịtụ ọgwa ndị na-arụ ọrụ ha nwere ike narakwa ụfọdụ naratụ ezumike ka ha nọnyetụrụ ụmụ ha n'ụlọ nke ahụ bụ eziokwu onye nakwa na-azụ ahịa hụ na gba mbọ na ọ na-abata n'oge ma ịnọkọta ịbatagodo n'ụlọ onye nwere ụgbọala ịnọkọtagodo ịbatagodo marakwa ihe na-eme ịgbachi ya tupu ebe na ya azụ ahịa ọ na-adị mkpa ọ bụkwa gị naanị ịkpọ ha aga shop ọ bụkwa oge eji ụmụaka gị na ụmụaka nọdụ na-ekpe ekpere kpekọọ ekpere ọnụ nyekwa ha ndụmọdụ dịka nne si enye nwa ha enye ụmụ ya ndụmọdụ ụmụaka enwekwenụ obi aṅụrị na nna ha ụfọdụ ụtụtụ ụmụ m si m dadị na-aga ọrụ m sị ama aga ebe ka ị na-aga m sị ama aga ọrụ ebe ka iche na m soro gị nọrọ nnọrọkwanụ n'ụlọ ka ezikwana otu m mesi nweta ego m meji na-eleta gị anya nne m ọ dịkwa egwu ọ dị mma ngwa nne na nna ebe m ebu na anọla unu ga na-ajụ sị elee ekwenụ maka ndụmọdụ nke anyị kedu ihe nne na nna kwesịrị ịmụta gbasara oge ezumike a ga-enyere ha aka dịka ụmụaka ọ bụghị nne na nna anyị ekwuola maka nne na nna ụmụaka kedu ihe ụmụaka kwesịrị ịma ịma na ụmụaka ka ha gụchara akwụkwọ batakwa n'ezumike ọ dịkwa mkpa ịhụ na ha legharịrị anya n'akwụkwọ a ha ji bata mara nke ha emere ọfụma mara ihe mere ha emere ya kedu ihe ha ga-eme ka enyere ha aka inene nwa gị aha anya ọ bụrụ na ọwụ mgbakọ na mwepụ na ihe ya nsogbu inyere ya aka ọ ga-enwere ofu ihe ma ebe ọ ga-amụta ga-enyere ya ka o nwere ihe na-agbanweju ya anya na-eme ọ naghị eme ọfụma na mgbakọ na mwepụ ahụ inyere ya ka ọ pike ya ka ndị oyibo si asị ya fụ na ọ ebido na-emezi ọfụma na-aga n'ihu o nwere nwa mmere anụ na-eme ọfụma kịta tụmadị ụmụaka ndị sekọndịrị ndị topụtatụrụla mmadụ ndị sekọndịrị maka ama mgbe anyị nọ sekọndịrị ọ bụ ego ezumike ka anyị ji amụta ihe niile anyị na-amụ maka tem ọzọ nke na-abịanụ tem nke a na-abịa ugbu a bụ nke a na-akpọ tọd nke ikpeazụ nke na-abịa nke ikpeazụ nke eji agafe klaasị ọzọ maka ịda amaghị m ụmụaka ọ ka na-ada ugbu a ka na-enwe ndị dara ada onye daa ya agụgharịa ụlọ akwụkwọ nke nwa m gụrụ imere ọfụma na English na Maths ị ga-agụgharị nwe ihe kpetere onye ọhụrụ sịkwara nne gị na nna gị nwụrụ ọkụ ya maka na ụlọ akwụkwọ ahụ ihe ha ji na-agba mbọ ogene ha mana ihe ahụ ga-enyere gị aka imere ọfụma ọ ga na-enyekwa gị nsogbu ị na-aga ọbara uru gaa gụgharịa ka ịma a na-aka na-ada ọ dị mma ụmụaka unu na ha anụla na ya
ihe mbụ m ga-agwa unu bụ nke bekee kpọrọ cool down. Bekee si cool down. Ị ga-amata na ihe a bụ ụlọ ịbatala ike a bụkwaghị ụlọ akwụkwọ. Ọ bụrụ na ị bụ onye isi n'ụlọ akwụkwọ gị, ọ bụghị n'ime ụlọ, ọ bụrụ gị bụ head boy ma ọ bụ head girl, ọ bụkwaghị n'ime ụlọ nne gị na nna gị. Ị na-ekwu m ihe o jitere m. Onye nke nwere ọkwa bata, ọ chọwa ka ndị ọzọ fewezi ka a na-efie. O nwere nwa m na-akụ ịgba, ọ ya na-akụrụ ndị ụlọ akwụkwọ ha ịgba. Ihe niile eji akụ ịmakwa ihe ọbụla bụ ịgba, ma ọnụ ụzọ ma elu tebụl ma msịa. Ọkwa ị nwere ịgba ị na-akụ tupu ị gụwa. Enweghị ekwu maka ndị nke na-emetụ injiniarịn. Ha bata ụlọ ma ihe a na-efe efe fan, a ga-atọsịchi ya tọtuo si na ha ka ha rụziere gị. Ọ bụghị ihe ị na-ajụ onye ziri gị. O nwere onye duiri gị ozi ịrụzi ikuku fan. O nwere nwunye di m gara ebe nwatakịrị tụrụ ihe ọzọ sị ihe ahụ na-eme ọ kpọrọ gị afa, ọ kpọrọ afa gị kịta. Ọ dị mma. Ngwa anyị ekwuokwala na ọ dịkwa mkpa na ụmụaka ha ji oge ezumike a were nyere onwe ha aka n'ụzọ ziri ezi, n'ụzọ bụ nnọọ pozitiv dịka bekee si ekwu. N'ihi na anyị ekwuola maka ịgba mbọ gụgharịa akwụkwọ ha, hụ nke ha ebe ha anaghị eme ọfụma na ebe ha na-eme ọfụma. Kedu maka ịmụtakwa n'otu aka ọrụ maọbụ ọzọ? Ọ magburu onwe ụmụ ruru aka ọrụ ha ga-amụ izu ụka abụọ ma ọ taa, ha were ya na-emegharịta aka, hapụ ịnọ na-egwuregwu egwuregwu. Ọ ga-enyekwara ha aka ịchịkọta ha ọnụ. Ọ ga-enyekwara ha aka ịnọ ofu ebe, hapụ ịdị na-ejighere. Ma ọ gwara onye nke nọkọtara onye ọbụla ịfụrụ onye kwụ aka n'ụzọ, ekpekwa ha si biko onye kwụkwa aka n'ụzọ ha emepekwala. N'ihi na ọ bụghị mgbe ọbụla ka nne na nna ga-anọkwa. Enwere mgbe naanị ha ga-anọ n'ụlọ. Mgbe ahụ ị kwesịrị ịgbachi ụzọ gị pụọ ụzọ gị, maka n'ihi na ụmụaka nọ na ya. Ala onye nekwa abịa ma na ọsọ ụmụaka nọ mgbe ahụ isi ha mepekwana, onye chọrọ ịbịa na-akpọ ha n'ekwentị mara. Ọ dị mma. Ihe onyonyo, ụmụaka na ihe onyonyo dịka i siri kwu maka ekwentị na ihe dị iche iche. Biko ọ dị mkpa ụmụaka niile na-ege ntị ugbu a, leenụ naanị nke nne na nna mere approve. Ọ gụchaa ihe mma m ga-ekwu, nne na nna si elede nke a elekwelie. E nwere chanel ndị nne na nna ekwu ndị nne na nna kwesịrị ime otu esi akpọchi ha kpọchie ka ha na-akpọ child lock. Maka na ọ nwere ike nwa nke gị ịgwago ya o gere gị ntị, kedụkwa maka ihe oyi ya ga-agwa ya. Ọ ga-akpọbata n'ihi oge ugbu a bụ oge oyi. Abatara m ụbọchị a m batara obe m ụmụ nwaanyị dị ihe dị ka 5 ndị oyi. Nwa m nsị ebe ka ụmụ agbọghọ niile asị biko ya a na-ekwugharị warara n'azụ ma mineral nke ọzọ ịmahụ ma ọ maka esi eme. Ọ kakwa mma na ịdọrọ nwa gị aka ntị, dọọ ya ọfụma, werekwa niile chie ya n'iru Chineke ka ihe ọra ga-eweta oyi ọjọọ abịara ha nso. Ọ dị mma nne, ọ dị m ka ị ga-akpụrụ okwu ahụ n'ọnụ ka anyị megide ka anyị gaa ezumike nke ikpeazụ. Anyị bata anyị ga-emegide, anyị ga-ekpokọ okwu anyị ọnụ. Ịma na Igbo si na okwu niile a ga-atapịa ya, ịtapịa gị eze ị mara na onweghị isi. Anyị tapịa ya eze, kpokọọ ya ọnụ ma chọkwa n'ụzọ a ga-esi bi ka ya bụ mmekọrịta ọhụrụ nne na nna na ụmụ ha